Ehe, ụmụnne m, dịka anyị na-ekwu na the other video before the YouTube cut am out or nwee interrupted I don't know, ama m ihe menụ na ọ bụ aka m metụrụ somewhere na my recording or something. So then iji gaa n'iru, aga m eweta okwu a ọfụma na njedebe. Just ị gaa iwọchịsịa vidio a ịchọkwazịa iwọchị ya nke mbụ iwọchịkwazịa nke ịbụọ ị na-efolo m ọp ọ ga-enyekwa n'aka. Onwe nke m furu ngụnwa na-ekwu m efolokwa ọp ana m efolo, o kwesịrị ka anyị si etu a na information bụkwanụ knowledge, even wisdom. Information is very important. Now wee bụ na ihe ndị wee na-ekwu bụ nji mkpụ n'ọnụ mgbe a before the video cut out bụ na ihe banyere ebe mụ na ụmụ na anyị nọ n'agha na Biafra and Nigeria war has never ended. It has not been ended. Obibeghị. Anyị ka nọ n'agha. So then ebe mụ na ụmụ na anyị nọ n'agha, malụkwanụ na anyị ga-anọ n'agha until anyị enwee mmeri. Ma na onwe ihe eme ka anyị nwee udo with ndị our oppressors, ndị na-akpagide anyị, chọrọ ịkpagide anyị, chọrọ ịzọgbu anyị, chọrọ ịkọ nka anyị. Ndị a na-ekwu okwu bụ ndị Fulani, ndị Arab Fulanis, along with the northern leaders. Na ọtụtụ n'ime ha maka mmanụ ka onye ọbụla ji wee nwee ike ịbịa together. If not, kịta enwee differences dị iche iche na north, enwee division dị iche iche. Even many of them achọpụtago na ndị Fulani abụrụ ya na nghọrị ka a na-aghọrị ha na ha ekwu eziokwu. So enwego ọgba aghara ebe dị iche iche, mana at the same time olukwa ha na mmanụ ndị south, ha niile abịa together. So now we still see them as ha niile together, at least 60% together or 70% together. So na onwe ka agha na-ekwu okwu ya na-ebu ndị Igbo ma a na-ebu ndị Southerners, ndị Fulani bụ the leaders of the war. So na agha anyị na-ekwu okwu eketa anụ a bụ agha dịbu n'ehi oge. So anyị ga-adịzi nkwadebe. Ihe a na-akpọ mmadụ ịdị nkwadebe mụ na ụmụanụ na king kwesịrị ịdị prepared for war, for the worst and hope for the best. A king and ndị Igbo bụ a nation of priesthood. Anyị nwa bụ agbụrụ ndị eze, bụ ndị mma ihe a na-akpọ ọchịchị ya bụ enye ọchịchị ha chịa nke ọma. Mana ọ bụghị na Nigeria. As a nation of priesthood, we are non-politicians. Onye ka m ji si unu ihe banyere Moses, ndị kwesịrị our spirituality bụ na anyị ga ụmụ Israel, anyị ga-aga na line ndị nchụaja, ndị eze mmụọ ka a na-akpọ ha mgbe gboo, ndị nchụaja na ndị Levi, ndị nyabụ ndị nze, so ndị Nazarites. So ihe niile a bụ connections anyị na ụmụ Israel. Anyị kwesịrị ka anyị connect ya with ụmụ Israel, ụmụnne anyị worldwide. Nọ ihe anyị bụ. Ndị ọzọ, ndị Britain disappoint ya na ndị Rome disappoint ya na Europeans disappoint, and wee luo etu onwe dị ihe ha mere mbụ ha nwee ike ime onweghị. Ha ga-dewuru one just ka abịanye anyị nri ọnụ ekenyere anyị aka first aid. Ọ bụghị ịsọpọtụ anyị ka anyị merie na France bụ ndị nyere anyị aka na during the war, and Israel. Kedu ndị ọzọ? France na onwe ọkwa maka mmanụ benefits ha ga-enwe. So mụ na ụma, so ụmụnne anyị bụ Israel, ndị ga-abụ ihe nyere anyị aka. Ụmụ Israel na-enyere ụmụ Israel aka. We have to be who we are. Ihe merie. So na nke a ọ na ha esikwa kịta, nke anyị chọọ ka anyị gwa ndị Igbo anyị ka anyị ghara ime ọ bụghị ọgụ anyị between ndị Nigeria or between ndị Fulani alone. Mba, ka anyị hapụ nnọọ itu ọnụ ahụ maọbụ arrogancy ahụ ebe anyị nọ, maọbụ pride. Mba, anyị ga-eji nwayọọ. Ịma na ọ na-adị mụ na igbu ndị Igbo ọsọ mgbe niile. We are always so much in a hurry, too much in a hurry. Ọ bụghị etu Chineke si chọọ, anyị na-aga Chukwu n'ihu thereby wee gbagbuo onwe anyị n'ọsọ. So mgbe ike gwụziri, mgbe anyị mana ya ha agba ọsọ na ọ bụrụ na mmiri ezughị anyị ọsọ mmiri. So na ihe m ji ekwuru okwu bụ na kee maka nni. Ọ na-abụ ncheta etu agụụ si dị during the war, etu anyị si eri ngwere na-eri oke. Kee maka nni. Mụ na gị Nnamdi Kanu
group na ndị otu anyị dị iche iche kee maka nni storage kedu our secret storehouse for food or source of food ka ya na-eme mkpọtụ with anyị nwe AK47 kedu ihe AK47 bụ anyị na-eme mkpọtụ na anyị nwee few connections oke onwe ndị anyị enye mineral resources ya bụ anyị aba into agreement anyị ebunye anyị egbe anyị ga-asọpụrụ anyị nke ka ị maka nni so ọ dị mma ka anyị nebanye anya n'ihe banyere food ihe oriri Israel chọọ iji ọgụ kịta anụnwa ha buru ụzọ planụ bịa bukọtaba nri bubaba na underground ụlọ ọbụla a na-arụ kwesịrị ka alụnye underground ụlọ ọbụla and ekwesịrị ka enwee ebe anyị edesignate ebe anyị ekewapụta lụọ ya underground na each steeti n'ala Igbo ọ bụrụ secret ọ ihe kwesịrị ka enwee n'ime ndị IPOB ọ bụghị ịpụtakwu ọtụtụ okwu ikwu ọtụtụ okwu bụ awareness ọ create awareness ka people nụ ka onye ọbụla dị together ka amara ihe na-eme mana onwe ebe ọ ya bụ onwe ọ bụ ihe niile ka anyị ekwuchenu n'okwu na media na ọ bụ ihe niile then anyị anọzi on the ground anọrọ underground abanyebezie undercover dịka ihe akụfụ Nnamdi Kanu ha mebezi kịta adị happy n'ihe nna afụ ha na-eme mgbe ị na-enwe Eastern Security Forces you take people unaware and ejikwa n'okwu ọnụ nke ịtụ ọnụ wee bịa you take people unaware and then again ndị niile ahụ nothing like Biafra you won't see Biafra ụmụazị bịa nọkati wee Biafran flag na-achọ onye polisi Nigeria ka ọ gbagbuo ka gị na ya segbu okwu kedu ị na-ewere Biafran flag agagharị ịbịa nọ na Nigeria amamihe ọ dị ya efuru ịpụtara na main road major road nnọọ freeway efu moto na-agba fiọm ihe na-anya itinye isi esi na-emu ihe so n'anya onye chọọ onwekwa onye na-anwụ na Chukwu amaghị maka ya so onye chọrọ ịnwụrụ ga-anwụ onye chọrọ ịdị ga-adị maka na the quest for immortality or the search for immortality dịrị mmadụ ọ dịrị mmadụ and we can find that maka na mmadụ kwesịrị ịdị ndụ Israel chọọ iji ọgụ kịta n'ụwa ma ọ bụ ọgụ na-abịa ha ma nkwe ka igbuo more than 100 igbuo 100 ha ya egbu 5,000 or 3,000 or 1,000 of your own people ịma nkweziri ka egbuo unu nke anyị ka na-ekwu na egburu anyị 3 million na 60s gịnị wee mee ị na-achọ ka egbukwa mụ na gị ọzọ 3 million ihere ahụ eme mụ na anyị na-ekwu na egburu anyị 3 million 4 million of defeat ka ọ bụ so kere amamihe kedu ihe anyị mụtara na nke kịta mụtara na past niile ahụ ihe mechara mgbe gara aga maka na ya bụ aga mụ na afọ n'ọka dị agha ọ na bigo then anyị wee chụrụ ego gbasasị ya jekwa n'obodo niile a mana nọtụ na-achụ ego na-achụ onweghị onye ma na agha ka dị andị n'ọka ya abịakwa ọ bụrụ na uche anyị dị ya na agha ebibeghị na anyị mụ ihe anyị chọrọ na anyị ma na distin na onweghị mgbe ka Naijiria bụrụ ofu mana onwe onye uche dị ya because in most cases ha akụzini history na schools ha akụzizini history so onye a bụ problem a lack of information and knowledge or ignorance onye bụ ihe merie a na-achụ ego na-enwe ego na-invest n'obodo ọzọ obodo dị iche iche ebe a ha ncha bụ nsogbu ahụ nana mụ na ga amazi na ndị anyị na ha na-emekọ na ha ka na-ebu anyị agha until Buhari came back mụ na ụmụ agha ọ nụrụ agha o buru ka o wee chiata ọchịchị ya ngwanezie ya nụnụ o buru agha ka o chiata because of agenda ha Islamization and Fulanization this time ihe ha bịara ihe a ụfọdụ senators anyị enyi na-abịara ibeche na ụfọdụ ama na political correctness o nwere ụdị okwu ha na-abịa ekwu ịnọkọta isi na Buhari na ihe na ọ macha ahụ na ọ ghọtara na ọ dị inexperience this that about the nepotism asị he is well experienced ọ mụ ihe ọ na-eme ha mụ ihe ha na-eme ha mụ ihe ha na-eme all plan to take over place their own men everywhere all into all the key strategic positions ka m na-agwa you and I knew ọtata ka anyị ma they took over all for suppress
to fight against their opponents and then to fight Biafra second war. Mana Chineke nna wee tụgharịa ya ọ bụrụzia a war Middle Belt will have to fight against them. A war the West, Yorubas have to fight against them. A war, even all the countries in Africa, Ghana, Cotonou, Togo, ha niile will fight against them. Yes. Here be a war. The middle, the old eastern region niile will now fight together. Anya mere Chineke ji kwadofu ihe a Nnamdi Kanu ha mere establish. Ọ dịghị easy. Ifukwa how many all the tribes niile were their representatives na this security. Ndị Niger Delta, ndị Akwa Ibom, ndị Efik, ndị Cross River, ndị Bayelsa, all of them. So now this security, Eastern security, all for the Eastern security, nothing like states or this, the Niger Delta, or this or that, or this or that. Or Eastern, or East Kaibo, where Eastern, or any level Easterners, old Eastern region. So n'ime ihe niile ihe a na-ekwu okwu ebo anyị kwesịrị ka anyị na-adị nkwadebe mgbe niile na ya amarọ mgbe onye nwe anyị ji abịa, mgbe ọnwụ ji abịa, anyị amarọ nkwadebe mgbe niile. Anyị amaghị mgbe agha ji abịa, mgbe agha ya eji bịa nke full blown war, anyị amaghị. Because ndị anyị na ha na-emekọ ihe ka ihe bidogolo instigate bie. A professor kwuru okwu the other day, unu anụghị ya, ọkwa Ango gịnị dị Abdullahi ka ọ gịnị ma useless professors ha na-enwe. Professor kwuru okwu na ndị Igbo na ndị Igbo bụzi ndị Boko Haram na-egbusisi ndị North na East na this that na group nwa kpọrọ onwe ha IPOB na group a na ọ bụrụ na ndị Igbo emeghị ihe a na ọ bụrụ na ndị ekweghị na ha ya edewu not na ha ya edizikwu ya na ọ bụrụ na ha ya aga to the states meet the stakeholders ndị Igbo wee gwa ha batụ ndị IPOB anụwa ihe niile ha na-eme na ha na is enough na they won't take it anymore. Wee instigate ya ozugbo n'ọzi ndị Igbo na-egbusisi ndị Hausa na-egbusisi ndị ihe niile ka ha wee bido wee gbugbe ndị Igbo na ihe a bụ sign na they can start anytime ibido. They know what to do. Maka ịma ndị be ha bụ ndị iti na ha aga school. Ọ religion ha ka ha na-ewere kụnye ha n'isi. So isi ha anaghị na ndị Igbo na-egbu ụmụnne unu ma ọ bụ ndị Igbo na-akparị Mohammed ebido gbube ndị Igbo na n'ugwu Hausa. All the people anyị na ha na-emekọ. All the people anyị na ha nọ. So mụ na kwesịrị ka amara ụdị ndị anyị na ha na-emekọ. Anyị niri ha okwu ọnụ anyị nwere ike ibutere anyị ọgụ with them mgbe anyị adịghị nkwadebe. O nwere ụdị okwu anyị kwesịrị na-ekwu ekwuo nke dị mma n'iru fa na ihe niile ejezie n'azụ wee na-arụkasị ha etu esi eme ya. So anyị kwesịrị ka anyị dịba nkwadebe stọọba nri. Israel na-ebu ụzọ stọọba their food maka ọ bụghị mgbe agha echọba nri, mgbe agha achọba ijeje ka ugbo mba. A na-ebu ụzọ na stọọs ndị na locations dị iche iche ịghọtago na-akwadobe enwee nri dị iche iche ndị tin food, can food. Anyị bido na import ya na store tin food, can food, ma azụ dị na ya ma vegetables dị na ya. Tin ones a nwee ike last 1 year 2 years na stores ya or even 3 years, some of them na stores ya. Ịghọtago ihe a dị mkpa ka mụ na na-abụ na-enebanyesi anya ya na ịgbasizi ụzọ connections dị iche iche maka food in case etu esi eme wee na-akwadosi maka ada ama o mebịa n'ike mana above all anyway ụmụnne m aga m asị ka m rapụgodo mụ na na-abụ ka m rapụgodo unu maka na mana ekene Chineke na this Eastern security Nnamdi Kanu ha na ndị dị iche iche tinyere aka wee put it together o wee guzo. Ọ dị very important. Mana oluenu mgbe Nnamdi Kanu na onwe ya ị ga-ekwesịzi na-ekwu okwu doesn't matter onwe onye iji okwu ịpụta ihe explain why na ịpụta ha na media na ikwu ha okwu why you are withdrawing from talking. No. Mba, hapụ ụfọdụ ndị ọzọ hapụbe ịpụta dịkwa okwu mgbe ụfọdụ as a security boss of Eastern State. Ị kwesịrị ịma ihe a na-akpọ ekele ihe a na-akpọ ya secret. Kwesịrị ịmụ ihe a na-akpọ secret. Ndị CIA onye ka ịma banyere CIA na the way they operate.
so ọ bụ ego na detective na ọ bụ aba ego na diketaz ọ ijizi ịna spies ị na-edetect ọbọzọ ị na-ekwu okwu so ọbọzọ ị na-ekwu okwu olu onu and ndị niile na-anụwafụ abịa ha na-agakwa dị anụwa biznes underground ndị niile na-abụ security eastern security forces ha kwesịrị ka ha administration ha ọ bụghị ihe Biafra unu emeghị gasị ọ bụghị ya pụta egosibi ya nọ ihe Biafra nọ Biafra war Biafra mba anyị adọkpụta ya ka ọ bụrụ anyị nwe ga-anụziri ndị ụwa niile ndị Afrịka niile ọgụ against Fulani anyị adọkpụta ya ka ụwa niile anyị eso anyị wee nụ ya bụ ọgụ o nweghị ihe eji pride eme ọ bụghị Fulani na onwe ha nwere ụmụnne ha na the whole Africa and etu ifụrụ ha dị 10% or less na Nigeria ụmụnne ha niile a ga-emesi bataba ọgụ anụba ọgụ with them ọbụghị ọgụ nke ya ebi kịta emerigodo ha suicide ka ha na-abịa ọ dịka Israel na Palestinians ha na-abatakwa a na-emekwa ya na-anụkwa suicide attack mgbe niile so we are into a very serious issue ọ bụrụ ihe mmadụ ga-apụta chee na ya ifụ anya na etu a ka ọ ya ejedebe were okwu ọnụ na-etu ọnụ ọ nke m alaika n'etiti ụmụnne m ụmụ Chineke ahụ etu ọnụ anya dị etu ọnụ anya dị eme ọnụ amamihe ka anyị ji eme ihe amamihe wisdom ka anyị ji eme ihe because we want to live onye na-etu ọnụ anyị ma ndịkwa ndụ ihe ji laiki Ojukwu ha na oge nke ha fada etu ọnụ fada eme mkpọtụ ekwu ọtụtụ okwu ifu ga-eso ụmụnne m aga m arapụkwa m na kama na ọ bụrụ ofu okwu ma ịbụ aka ị nụrụ n'okwu niile m kwuru na the first video n'ụbọchị taa and na the second one iwere ya bụ okwu wee mee ihe mekwa ka ụmụnne anyị mata so na ọ ga-adị so ọgụ nke dị kịta anụnwa bụ ọgụ Chineke chọrọ ka ndị Yoruba soro wee nụ against the Fulanis, ka ndị Middle Belt so wee nụ against the Fulanis, ka the whole old eastern regions dị together wee soro nụwa against the Fulanis. Ọ ka Chineke si chụọ. So Igbo so were na amamihe unu agbazina mbọ ka unu gaa onwe unu n'ihu not into argument and disagreement. Igbo so marụ na ihe unu ebuzi n'onwe unu agha. Ndị Igbo leaders na onwe ha blame ha iblame ehe ma na inwe ha amamihe. Igbo leaders bụ ndị nọ with the Nigerian establishment. Ha niile came into power with Nigerian fraudulent constitution of 1999 to uphold the constitution or to work with the Nigerian government when they eweta their allocations ha when they eweta their own allocations when they kerukwa ego ha anyị mana ha na-enweta ego na a na-eme ihe dị a na-eme ihe onweghị any of them Biafra dị ha na mind. Onweghị any of them amaghị ihe na-eme na Nigeria. Onweghị any of them amaghị ihe mere before the war. Onweghị any of them bụ daft dịka ụfọdụ n'ime anyị iche. Kama na dịtị ndị n'ime bụ na ha nwa bịa were aka na abọ join ya ndị Nigeria because of ọchịchị Nigeria nyere ha ha nọ na Nigeria wee nweta wee na-aza Nigeria. Ha wee were aka na abọ instead of iwere ofu aka ha suppose iji ofu aka wee na work with Nigeria werekwa ofu aka na work with ndị Biafra na agitators so that a na-ewetekwa oke nke anyị maka na ego a na-ekwu ha na-ekere ha na-eji Abuja ekere ego. Ọ bụ ha egosi ọhụ mmanụ ọhụ egosi na ọhụ ihe mineral resources anyị ọ bụ ha egosi na Eastern region ị na-achọ ka ha ghara ije keta oke nke ha ọ kama esi na ikezi na ha keta na ha na-eri then ịmanụ na etu ha tụfụ ịmanụ ekwezienụ nke banyere na ha na-eketa na na-eri amanụ etu ha esi wee su nke ha. Mana ihe m na-ekwu okwu ya bụ na mụ na kwesịrị ka anyị ghọta their only fault or mistakes ha bụ na ha nwa kwesịrị ka ha were ofu aka na-anata ndị na-work with Nigeria were ofu aka na-work with ndị Biafra agitators secretly etu esi eme and then ndị Biafra agitators ama na-ekwuzi okwu against them. Ị na-ekwuru okwu against them ịgwa ha na ị ga na-ekwu okwu a against them ka o wee dị ndị ụwa ka gona afanwa bụ ndị governors or ndị Igbo leaders na anọrọ together. Ihe a bụ amamihe anyị need. Gona nwanne na-work together n'ime ụlọ ịpụta n'iru na na-eme na unu na-ese okwu etu esi eme mana unu n'ime unu na-emekwa ihe unu na-eme
etu esi eme ọ bụghị unu sere pụta n'ilu na-egosi na unu na-ese okwu and n'ime unu na-ese okwu enemi unu amụrụ ya n'unu na amụnụ ọmarụ n'etu oyi esi bata nụnụ wee na-ese ozi Discord ọgba aghara n'etiti unu ewee na-ebe isi a na-agbakọ unu mana unu gburu onwe unu ọ bụ ihe na-aba amarọ Chineke unu na-eweta ya. So ndị Igbo leaders and governors fault ha or their problem bụ or their mistakes bụ na ha amamihe zuru oke aha adịrọ. No humility. No humility. Chineke sịkwa na ibunikwa n'elu abụghị ibuni gị nwee ego bụrụ gọvanọ. Kee maka ezinụlọ tomorrow. Kee maka after ka ịbụcha gọvanọ. Kee maka ogologo ndụ na arụ ike. Because ibuni Chineke ibuni mmadụ enu na onye a dị humble. Ọ ịdị humble to okwu Chukwu, ịdị humble to inwe ike reason, ịghọta, ịdị humble to ịsupport, ịdị humble to ịkwụrụ na nke bụ eziokwu. Ha na-ekwu humble ọ bụ just irube isi na-asavụ ndị mmadụ. Ihe sote humble, humility ehike. So ndị Igbo leaders and governors anụnwa mụnwa ha blame unu. I only blame you people one way. Na some of you enweghị ike iji ofu aka na work with Nnamdi Kanu ha ma ọ bụ ndị Igbo Biafran agitators dị iche iche. Even na Nwodo ha na ndị otu ha ofu aka ka unu aka eji wee na collect kwa ego na ama na ndị steeti na fund unu, federal gọọmenti na fund ndị steeti, federal gọọmenti na fund kwa unu, and unu ga-eji ofu aka wee na-esokwa ha. Mana unu ma na eziokwu ọ bụ na unu abịa ejighị onwe ha aka unu tinyelu ndị agitators, anyị ga-afụ na unu asị saboteurs na unu bụ ndị bụ problem anyị nwere, and unu bụ ndị izi a ga-egbu na ose etie n'ọgụ. Unu bụ ndị izi ya eketa oke. So unu ga-egosi na anyị na unu ji ofu aka ekpe wee na-anata ha ego n'ego anyị. Ha ma na-ewerezi mmanụ anyị na-ekesisi the money debezi anyị n'akụkụ. Maka na anyị na-ekwu okwu Biafra. Ndị ga na-ekwu okwu Biafra ga na-ekwu, ndị ga na-ekwu okwu restructuring ga na-ekwu, mana abịazịa n'ime anyị aghọta onwe anyị ma na ndị anyị amalugo ndị Biafra na ndị restructuring amago na ndị North Fulani ama nkwe restructuring, mana a ga na-ekwukwa restructuring ka e wee nwee coalition against them, ka ndị Middle Belt na-ekwu okwu restructuring wee nwee ike ha niile join kwa anyị, ka ndị Yoruba na-ekwu okwu restructuring wee ha niile nwee ike join kwa anyị, ndị niile na-ekwu okwu restructuring nwee ike join anyị. Ọ ya ha na-ekwu okwu ya. Even though na anyị amalugo na ha ama nkwete for restructuring mbụ ndị Fulani. Mana a ga na-ekwu ya ka anyị wee nwee coalition in case ọgụ a seti ya ka ọ bụla coalition ga-fight ha, maka na ha nwere kpokọta ụmụnne ha igburibe ha nwee n'ebe niile wee na-abịa ya bụ ọgụ. So ọ bụrụ ka anyị ghara na-enezi ihe niile anya na ntụmpere just nwantị anya na-enejere ihe enejere. Mba, anyị kwesịrị ineru anya inefe ọ ihe dị na ya. So na agwago ngị ya problem ndị Igbo leaders niile aha. So mụ na agụbụzi Nnamdi Kanu na Simon Ekpe, anyị kwesịrị ka anyị na ndị otu anyị dị iche iche anyị kwesịrị ka anyị ghọta mmadụ na etu anyị ga-esi na-ekwu okwu against them, mmadụ ka anyị ga-esi na-atụnyesi okwu ma secret kwa n'ụzọ dị iche iche. Maka onwe ihe dị ka unity igwe bụ ike a na-ama and ka anyị ghara ị na-emezi personal dịka ihe ndị Igbo ten ma ihe ndị Biafra ten. Anyị anụgo dị ọgụ ndị niile nụ join ndị Fulani ma Nigeria gọọmenti mgbe gara aga wee buso anyị ọgụ ha nwere ebe akwa today karịa anyị nwa. Ndị Middle Belt so wee buo anyị agha, ha na-ebe akwa karịa anyị nwa, egbuo nene ha. Ndị Yoruba ha na-ebe akwa karịa anyị nwa. So kezi ka anyị esi pụtakwa machapụtakwa ka anyị bụrụkwa ndị mbụ na the war, lead kwa the war. Mba na even though na ọ bụ ha lead ebutezila anyị the war thinking na anyị nwa bụ ndị butere the war. Ọ bụ anyị nwa butere first coup. Ọ bụ because na anyị nwere ndị Igbo n'ime enwezi ndị Yoruba na ndị ọzọ. So n'ime ihe niile ụmụnne m aga m eweta okwu na njedebe, kama na ihe m na-ekwu okwu ya bụ na oluwe mgbe anyị ga-eme gịnị wee debazia nkwadebe connect bụ ụmụnna anyị na Israel bido n'uwe chighaba azụ to our foundation bụ Judaism, through faith in Christ or Messiah or Yeshua. Anyị ga-ebido na chighaba azụ na omenala Igbo full one ya Jewish Israeli omenani, Hebrew Israelite omenani. Anyị kwetere n'ọkpara nna anyị Yeshua Jesus Christ, anyị kwetere na ya. Mana ihe bụ ọkpara nna anyị ma ọ bụ Jizọs bụ okwu Chukwu. Okwu ahụ bụkwa na iwu Chineke, okwu emere ọbụla arụ. So iwu aha
ime eme idebe omenala ya ime omenala ka anyị na-ekwu idebe ya edebe ị na-eme ya eme ka a na-ekwu onwe ihe karịrị nke ọ bụghị isi Jizọs na-eme Jizọs ọ ime okwu Chukwu ka a na-ekwu Chukwu ewee fụ favor ya n'ebe Jizọs nọ for you i wee obtain God's merited favor through that ije ọnwụ Jizọs ha na ndị jere so Jizọs wee jee ozi egburu ọ irube isi ka a na-ekwu okwu so na-ahapụkwa m okwu a ebe ahụ so onye agaba n'iru ka okwu a na-aga ka ọ na-aga mana ka anyị na-ejikọtazi onwe anyị na-akwadobe mmụọ na-stọs ihe dị iche iche na kọnetisi wezi dị iche iche ndị ga-esi na-abata in case na-abanye into farming as well anyị kwesịrị ka anyị na-abanye into farming mechanized ones banye into research dịka ụmụnne anyị Israel anyị nwere so many research headquarters or base na Igbo anyị na ka anyị bido mebe research banye into agric banye into sayensị dị iche iche ka anyị bido na-eme secretly wee na-ebi ụdị ọtụtụ ihe in case maka onwe dịka independency ada ama enezikwana ndị Europe anya Britain Europe they can never help us enekwune mmadụ anya asị ho ayaghị enekwu ma America nwa ma Israel bụ our brothers quite well ha ya help anyị mana ayaghị enekwasa mmadụ anya and echekwana na mụ na gị na ego anyị nwere ma ọ bụ egbe anyị nwere ma ngwa agha ma whatever you save anyị all by the Spirit of God. It's not by might, it's not by power, but by my Spirit says Yahweh. So ka iwefu na anyị nidiri mmụọ ya ndị ka mmụọ ya ịbata bụ na anyị nwa ga ji nwayọọ na-ezo ije n'okwu ọnụ ya na-eme okwu anyị ga-eji nwayọọ ka o buru ụzọ so ka anyị marakwa ihe na-eme mụ na aka m na-agwa gị ihe ahụ ka ị ghara ịpụta blame nwoke blame nwaanyị blame ịghọta ihe m na-ekwu so ka Chineke gọzie anyị ma chebe anyị ma dube anyị n'ọnwa ọfụ a ihe a bụ new moon taa bụ new moon happy new moon gị ma anyị na-eyuzu Hebrew calendar ọ new moon ka ndị Igbo ka anyị ji agụ so ka na-aga so ka nna ya dịba shalom.